Ibu our first timer, Ibu needs Ibu just no tab is gina again no so kusi need afia probably maka fine tunes, probably maka fine voice, probably maka products. Maka ife ọbụla ọ bụkwa nnọọ na-asị gị nnọọ stick around nọrọkwa ebe maka na ife ọma anyị na-ewetara gị adị agwụkwa agwụ ife ọma anyị na-eweta adị agwụkwa agwụ jekwa jụọ ese so ọ bụ na ịbụ nnọọ onye bụ na ife Vote FM na-amasị ị ga-ama na Vote FM adị ike adị agwụ anyị n'iwetara gị ife ọma ụbọchị niile oge niile everyday so nọrọ ebe a aga n'ebe ọbụla 104.3 FM ọ bụrụ ebe ọzọ. Alright, so ozi nke m na-ewetara gị ga-esi n'aka Hotel Sunshine. I'm maka Hotel Sunshine said I'm maka ife fasi adi now. Ima no hotel, ima no sunshine. And otu afia hadi, otu anu akia hasi emekwa ife. Otu aka hasi bring sunshine na ndụ anyị. Hotel fadi no nebe kedifa na akpia Presidential Road. Yes, Presidential Road. Ebe ahụ ị ga-afụ no one of the tallest, if not the only tall building anywhere around here. Ị ga ebe ahụ fine environments. Yeah. Eji no flower wee no gba ebe niile okirikiri bata no na ama iba na reception jụọ ya jụọ gị jude ga arụ na what ife a na-eme eyotago and every Sunday ha na-ewetara anyị Sunshine Sunday bụ nke ahụ ọ ga-abụ nnọọ 12 kụkwa na alụ gị kpọrọ ezinụlọ gị na-eje rie nri ọ bụrụ na anabagodo n'ụlọ nwaanyị ejebe ọmụgodogodo nne just 20,000 naira for adults, 10,000 naira for ụmụaka. Ijeje nwee the buffet experience that you've never experienced before. Ha na-ewetala anya every Sunday na ọkụkwa na arọ 12. Ije ihe ọbụla ị chọrọ iri dị displayed ebe ahụ. Every Sunday, ijeje nwee that experience na Hotel Sunshine. Ha na-ewetakwala the Akara Express, which is ongoing right now. Ije ebe ahụ nkịta na ị ga-enweta your Akara Express, ebe a ga-enye gị akara breakfast. Ebe ị ga-enweta breakfast from 7 a.m. wee ruo 10 a.m. So, for ndị workouts, for ndị ọrụ oyibo, for ndị bụ na ha na-eme travel, ha chọghọ ịmaga na ha chọọ ili n'itinye ya n'afọ n'ụzọ eteka, ị ga-eje nwe ebe ahụ. Mee gịnị sifa nnekwa na ị chọrọ breakfast today na ife ịchọ. Just akara with pap, custard, tea, name it. So Akara Express will every Saturday from 7 a.m. wee ruo 10 a.m. Ha na-ewetakwara karaoke night nke bụ every Thursday from 7 p.m. to 11 p.m. Yes, karaoke night. Ije gụọ enwe gị egwu ịmago sing your heart out. Bụrụ onye mee gịnị onye dị fulfilled maka asị na egwu bụ gịnị egwu dị therapeutic. Ọ na-eme gịnị ọ na-relieve mmadụ from stress n'ife ọbụla gbasara mgbakasị ahụ. So all the very important karaoke night for every Thursday from 7 p.m. to 11 p.m. Ha na-enwekwa ha nwe Kenny's Bar ebe a na-eje enene match, all this mega match, super match, Imagon Champions League, ndị otu for all this nnukwu match ụmụ nwoke ụmụ mana ife na-ekwu. All this matches ọ ya bụ ije ime gịnị ị na-afụfa ị na-enene super kayu na-akpịa Champions League, La Liga, Premier, nke ọbụla just ije ebe ahụ every day enwekwa na match jee na Hotel Sunshine or ịkpọ fa na phone na 0915-079-2175 0915-079-2175 send ya ha WhatsApp message gwa ha ihe ịchọ ọ bụ na ihe ịchọ bụ Akara Express every Saturday. Make your inquiries. And this Akara Express na-enye anyị free access to swimming. Free access to swimming. Swimming pool for this very neat, well taken care of. Every Saturday, for Akara Express, you are free to do or to swim. Okay. All right. So, Janeway, the Sunday Sunshine Brunch, the buffet experience, 20,000 naira for adults, 10,000 naira for Mwaka from 12 to 4 p.m. Or the very, very important that near family get treats once in a while. Have a karaoke night 7 p.m. to 11 p.m. every Thursday. Then Kenny's Bar Faba make karaoke night. The same Kenny's Bar where big game eager watch ball. And with space for everybody, whatever you need. But moreover, variety is the spice of life. So the very important you make sure you need in a Hotel Sunshine to experience all the offers
ha nwe for us. Agada ebe ọ bụ na nna na-cheta azụ mgbe na-chetala azụ ngwetekwelu gị ozi from ndị o si wee na-abịa. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazọ kịta bụ oge ije afịa. Ebe a bụ buying and selling goods and services, products for money. What have you? Ife ọ bụla ị chọrọ ile, I have it. Ife ọ bụla ị chọrọ ile, enwe m ohere ịkpọpụta ya na Volt FM. I nwere the chance to bring your products to Volt FM. Make sure that na everybody knows your products. Whatever you're selling, from whatever, anything in a levity and IJE just for a small token. More about teaching as they were on them were popota you know what if I name it was the next song you got about My Woman, My Everything featuring Wande Cole. Patoranking feature Wande Cole no mariche gwa unchetembo egwu awu. Ayo. Patoranking na Wande Cole ji egwu a wee pepe ụmụ nwoke. For those wey be say ha kpọta nwaanyị ha say akala mama na mụ nọdụlụ onwe m. My brother, my sister, man nọlọ onwe gị. Your woman is supposed to be your everything. What I go? So my woman, my everything ka ị ga-anọ na cheta nzipọ ozi. Anyị wee nachikwa. Ndewo. My woman, my everything. My woman, I know if he give you anything. Hey, my woman.